Umuna kwenu? Yeah. Yeah. Umuna kwenu? Yeah. Umuna kwenu? We are powerful men of dignity. We are honorable men of action. 4 action men. Kaibo. Yes. Mma akoto koku nwe kwuru ọtọ. Bamba kibe ezugbo nunu. Una yeri dem. Nama. Una yeri dem. Nwa na garaba. Nama. Garaba. Mma akoto koku nwe kwuru ọtọ. E ma ndị dasi na ikwe mara no ibe n'ezi. Ana magano kana ya zo nchi. Chacha. Mara na udene nwa na aya arụsị nke ọbụla mee dị mma. Of course. Ọ dị ndụ ọbụrụ na nwa na brain. Nama. So ihe mkpọrọ mitima abụ na ndị gas na iwe na delu n'ọkpụkpụ. Number 1. Ebe ka iwe enyi maka isi. Uwe na ayo n'ugbo arụ m n'ọchịchị aka ike nchiri last year. Akwa na-ekwe nso. Maka chuke m na abụ. Ejiro m anya m were achị ife ahụ na-achị. Abụgo m na ọdị n'ọchịchị tụ nwa n'otu nnachi unu ọfụma. Enwe ndị evil backup sị. Na-asụ mefi na webe were obi niile tụkwasịrị ha nọ. Ama no ndị mmadụ na-atụrụ ya. Ndị mmadụ na-akụtasị m obi. Maka imekọtara ife ndị mmadụ nwere ife bela ime. Imepi. Ichiri anyị ọchịchị ka Idi Amin of Uganda. Ọchịchị aka ike. Gbọgharụ m biko. Gbọgharụ m. Ejikọrọ m anya were m ife a na-eme. Ndị oge Disemba na-eru mgbe ahụ nwere 1 naira nji. Fọsị m tinye aka ego akwụ m nọ nwere ego tụna m nwere ọsị m were ego na ma ọ bụ chọrọ nwere ego wee sponsor knowledge m. Ndị na-ese gị. Ndị na-aba ndị ba anyị nọ ajọka. Ndị ilo. Ndị ba anyị ajọka. Ọ bụ kamụ. Ana m ayọ biko na gbagharụ na ọsọ nsị bụ mana wa. Biko. Gị n'isi ife Igbo. Eji na-esekpụla ịnụkwana ụlọ dị n'Igbo n'ụlọ isekwana wee na ya. Ịnụkwana ichi ọ napụrụ dike nwa. Gazaza nụ ya. Fire dị disappointed n'isekwana wee na ya anyị mgba ya. Biko na akwa ayọ ka nna ya. Ndị men of diaspora. Biko no dajụọ nwanne m. Nwanne m ọnwa dajụọ. Nama. Biko. Nama. Onye abụkọ my bosom friend. Nama. Abụkọ m aka. Ka m kwụrụ ọtọ ka ogwu wee kwụrụ ọtọ. Garụ nwanne m. Ịghọtago? Ọ dị mma. A sị na iwe nwanne adịlu n'ọkpụkpụ. Atọ. Ịghọtago? A sị na onwekwana ife mgbawa mee ike na-abụrụ nwa ka ịghọtago? Ị na-achịkwa na ya ọfụma omume chịla gaba ama na nke ya acha dị isi ele ya achọ otu ọ dị n'ọfọ napụ maka otu agazaza na ya ichi ọ napụrụ dike nwa kwa ofe gajet nya odenigbo ụfọdụ bụ ndị men of diaspora na ndị men of integrity na diaspora takwụ anyị n'azụ otenigbo kpọkwa na fon ụbọchị a anụ n'ọkpọ na fon wee kwụle efi ego 1 million wee si anyị wee gaba n'ihu anyị wee mepe afọ anyị soro ebe ndụ anyị mepe so nama ibu ego anyị kụkebe nama nwanna ibu aka n'isi ọgịnị nwunye ya nwakwa otikwago ịgwara unu na-obibi n'udo ogene efe Igbo ogene nna gwa na ya okwu ebe nna n'ụgwọ akụkọ ka akụkọ onye nwụrụ aga m na nke igwe Thursday anyị manye na agaghị na nke igwe na-abata ndị mmadụ jube m nke ndị mmadụ ju na gate jube m as man of the house mbata what is happening, what is the problem? Leke ti azụ wele bata eke masị na mkọtọ isi m ebura were otu ofu ọnụ ya agwọ kasị ya eke nke mma na-akọ agwọ na-akpọ agwọ wee keba na ebe a ndọba 1 million naira n'ụbọdụ ego niile aha rapụ ọkọ na-eyi akwa rapụ ọkọ pụta oge ọkọ na-akọ mbọ agwọ jee ebe ahụ ego dị na-eke n'ego a kemgbe mgbe asọ asakwa ka m na-ebe n'ụsọsakwa ka m na-ebe nyere m ọnụ okwu kekabezikọrọ unu efi Igbo chọrọ ka nwoke iji na-ekwu na agwọ osi azụ ụlọ bata azụ mmebe m ọbụkwa mana nwa nwaanyị mụ nwa ọfụ na ya dị ya ọ rapụ nwaanyị nọ ọ rapụ nwa ọfụ na onụlọ nwa ọjọọ n'ụwa 1 million naira
More like a quick one. I told him one bonita, what you want bonita. I'm on Goya. Then I'll go up for Mado. I walk 1 million and I will make about them. Oh, come on, the woman believe in India. Oh, come on, the woman believe in India. Oh, come on, the woman believe in India. Only prefer what people not teaching. Only prefer what people chairman of this of dignity. If I allow, I'll just now. I'll just now. Look at that. Cricket, who chairman. And they work progress chairman. And they work progress chairman. I work from time after that. It's your number to come one. Yanu Ganwa. The Bujana house. Sazaza. Yanu Ganwa. It's your perfect. Or then I Yanuka. I work for people. Oh my, I want to know what they are. If you want to know, when they for ya, Yanu Comunia. This year again. I want to know. It's a wonder. I want to